Ndewo onye ọma na-ege m ntị. Abịakwala m ọzọ n'izuụka a iwetara gị ihe ọgụgụ podcast nke si n'akwụkwọ Tony Ubesie dere, nke isiokwu ya bụ Isi Akwụ Dara N'Ala. N'ụbọchị taa, gee ntị ka ị nụrụ isi nke mbụ. Ihe na-atọ Ada ụtọ ugbu a abụghị maka ụgwọ a na-akwụ ya n'ọrụ o nwetara ọhụrụ. Ebe obi aṅụrị ya karịrị bụ na ibe ya teta ụra n'ụtụtụ pụwa, o soro ha pụwa, ha lọtawa, o soro ha lọta. Ndị mmadụ hụ ha a na-asị na ndị ọrụ bekee alọtawala. Ebe a ka obi aṅụrị ya karịrị, maka na oke aha a na-etu dibịa na-akarị ihe ọ na-agbata n'afa. Ma na-akwụ Ada naira 2 maọbụ naira 20 abụghị nke gbasara ya, n'ihi na otu nwoke sị ma ndị lụrụ ọgụ ma ndị gbara ọsọ, ha niile bụ agha. Ma ndị a na-akwụ naira 2 ma ndị a na-akwụ naira 20, ha niile bụ ndị ọrụ bekee. Ọ dị ihe abụọ chere Ada n'ihu n'oge mbụ. Nke mbụ bụ inweta ọrụ. Nke abụọ bụ inweta ezigbo nwoke ga-alụ ya. Onye nweta ọrụ, ọ bụrụ na ọrụ ahụ adịghị ya mma, ọ chọrọ ọrụ ọzọ. Agaghị agbara ya asịrị, agaghị akọrọ ya ogologo akụkọ. Okwu na ụka adịghị ya. Ma onye jee di, ọ dị mma ọ dị njọ, ịla azụ adịghị ya. Onye si na be di ya gbaa ọsọ, o nweghị mgbe o ji abụ ezi ihe. Ọ masị ya, ya bụrụ di nwaanyị ahụ na-emegbu ya, ndị mmadụ anaghị ele onye ọbụla si na be di ya laa be nna ya ezigbo anya. Ma ịga di bụ ahịa akpa, ọ anaghị ahụ ihe dị ya n'ime ruo mgbe onye ahụ zụrụ ya ruru be ya, tọghee akpa ọ zụtara. Nke a mere na Ada na-arịọ chi ya arịrịọ, na-asị ya jiri aka ya chọnye ya onye ga-abụ nke ya. Ịga di abụghị ime enyi. Ebe ọ na-abụ ụbọchị ọ dịghịkwa ndị na-eme enyi mma, onye ọbụla achọrọ onye ọzọ. Ma ọ dịla ọnwa 6 Ada malitere ọrụ. Ọ dịghị onye na-ajụ ya ma ọ kpọwara akpọwa ma ọ na-ere ere. Obi adịghị ya mma. Ọ nakata, ọ jee n'ugegbe na-ele onwe ya anya ka ọ mara ma ọ jọrọ njọ nke ukwuu, nke mere na ụmụ nwoke anaghị ele ya ezigbo anya. Ọ nọrọ oge ụfọdụ, ihu ya agbarụọ ka mmiri ruru n'igwe. Iwe na-eju ya obi, nke bụ na ọ na-anọrọ n'otu akụkụ na-eche otu n'ime ụmụnne ya ga-agwa ya okwu ka o jiri onye ahụ wee zee iwe dị ya n'obi. Ọnwa ọbụla gafere, Ada ejiri 1 ọnwa karịa afọ ole ọ gbara n'ọnwa gara aga. Ego niile a na-akwụ ya n'ụgwọ ọnwa bụ maka iji chọọ onwe ya mma. Ma ebe ọ na-adịghị nwoke na-eghe ya ezigbo ọnụ, ma ya fọdụ ikwuwa okwu ịlụ ya alụ, ọ na-adị Ada ka ego niile ọ na-emefu wee chọọ onwe ya mma bụ ihe lara n'iyi. N'ime ụlọ ọrụ ha, ọ dịghị onye nọ n'oche ya. Mmadụ niile doro iru ebe a na-akwụ ha ụgwọ ọnwa. Obi dị onye ọbụla mma, n'ihi na ọ dịghị onye ọ fọrọ n'akpa. Ọ kọrọ onye ọbụla n'akpa, kọkwaa onye ọbụla mmadụ nwere ike isi n'aka ya nweta ego, n'ihi na ọnwa Jenụwarị na ndị ọrụ bekee anaghị adị na mma. Akwụọ ụgwọ ọnwa Disemba, onye ọbụla emefuwa ego zụrụwa ihe
zụwara ndị be ya uwe, zụtawa ihe a ga-eji gbaa ekeresimesi na emume afọ ọhụrụ. Emume afọ ọhụrụ gafee, amalite kwuwa okwu maka ụmụ akwụkwọ ndị ga-alaghachi n'ụlọ akwụkwọ. Ihe ndị a niile na-achụpụ nwoke na be ya. N'ihi nke a, ekwute okwu maka iri ụgwọ ọnwa Jenụwarị, ọ na-adị onye ọbụla ka etinyere ya nnu. Dị ka ọ dị ugbu a, obi dị onye ọbụla mma ma ewezuga Ada. Obi dị Ada mma mgbe a na-ekwubeghị okwu na a ga-eri ụgwọ. Ma ugbu a e kwuru na a ga-eri ụgwọ, iwe juru ya obi, n'ihi na nke a mere ka ọ chewe ihe o ji ego ya rụtara n'oge gara aga wee mee. Naanị ihe o ji ego ndị ahụ mee bụ ịzụrụ uwe dị mma, ịzụrụ uri a na-ete n'ọnụ, na ịzụrụ ihe dị iche iche o ji chọọ onwe ya mma. Maka gịnị? Ka o wee dị otu nwoke mma ile anya. Ma mmadụ gbachaa egwu, ma o nweghị onye sị ya na ọ gbatara egwu ọ gbara. Onye na-agbaghị egwu aka ya mma. Ndị ọgbọ ya niile ya na ha na-arụkọ ọrụ alụọla di. Naanị Ada bụ onye na-alụbeghị di. Ha niile nọkọ ọnụ, ihe ha ga na-akọ bụ di m wee sị, di m wee mee nke a. Ma gịnị ka Ada nwere ịkọrọ ha? O nweghị di, o nweghị enyi. Ha kọwa ụdị akụkọ a, o jiri nwayọọ bilie pụọrọ ha. Ọ bụghị ha makarịrị Ada mma. Ọ bụ onye chi ọjọọ ka mmiri na-afa n'eze. Ada Okafọ. Ada wee si ebe ọ nọ bilie jee nara ha ego ụgwọ ọnwa ya, jeekwa ebe ọ na-arụ ọrụ nọrọ ala. Mkpọtụ na-eme ebe ahụ. Obi aṅụrị na-akụ mmadụ niile isi n'ala. Ọ dị ụfọdụ ka ọrụ gbasaa ugbu a, ka ha si ụzọ ahịa ma ha na-ala. Ụfọdụ ndị ha ji ụgwọ na-ekpe ikpe dịịrị ha. Ma Ada nọ n'otu akụkụ ka onye ego ya funarị. Iwe na ọnụma juru ya obi. Onye bịa jụọ ya ihe na-ewe ya iwe, ọ sị ha hapụ ya aka. Ọ naghị ekwe ịgwa mmadụ ihe na-ewe ya. Ọ kọọrọ mmadụ, ọ dịghị ihe onye ahụ ọ kọọrọ ga-emere ya. Ebe Ada nọ n'ime ụlọ ọrụ ya kpudo ihu n'oche, ọ nụrụ ka ụmụ nwanyị ndị ọzọ na-anọdewe ya malitere ụdị akụkọ ha na-akọ mgbe niile. Otu na-akọrọ ndị ọzọ ka nwa ya nwoke na otu nwatakịrị ọzọ si lụọ ọgụ n'ụlọ akwụkwọ ha. Ada ekweghị ka ọ kọchaa ihe ọ na-akọ, si ebe ọ nọ bilie pụwa ezi. A sị na onye hụrụ mmadụ kwuwa okwu na-ekwu ka onye ahụ tụnye ọnụ. Ka ọ pụrụ ezi, ọ maghị ebe ọ na-eje. Ọ nataghị onye isi ha ike wee pụọ. Nke ahụ abụghị mkpa ya ugbu a. Ọ masị ha sị chụọ ya. Ihe ahụ ya chọrọ ugbu a bụ ka o jee n'otu akụkụ zuoro onwe ya ike. Ebe ahụ ọ ga-eje, Ada amaghị. Naanị ihe ọ maara bụ na o sila n'oche ya bilie. Ọ tatụ chi ya ụta, ọ tatụ onwe ya ụta. Ọ na-aga n'ụzọ, ya na ndị ọ na-ahụghị anya a na-abara onwe ha mba. Ike ụwa agwụla ya. Otu obi na-asị ya jee gbuo onwe ya, zuoro ụwa ya ike. Ma obi nke ọzọ na-asị ya na egbukọrọ m ndụ karịrị egbukọrọ m ọnwụ. Nna, ọ bụ gịnị? Ada wee tụgharịa hụ nwa okorobịa ọma na-eso ya n'azụ. Site mgbe ọ malitere ọrụ,
Ọ dịbeghị onye ọbụla bụ nwoke hụrụ ya n'ụdị ọnọdụ a jụọ ya ihe na-eme ya ma ewepụ nna ya. Nka nwa okorobịa si dewe olu wee kpọọ ada kwesịrị imetụ nwa agbọghọ ọbụla na-alụbeghị di n'ahụ ma nwa okorobịa ọbụla kpọọ ya n'ụzọ ahụ. Ada amaghị na ọ bụ ebe ọ na-arụ ọrụ ka o si soro ya bilie, wee sị ya na o nweghị. Ọ na-atụ n'anya ka nwoke ahụ gawa nke ya, ma nwoke ahụ siri ọnwụ na-eso ya na-ajụ ya ọtụtụ ajụjụ. Nne, ezigbo nwaada dị ka gị ekwesịghị ịdị na-ewe iwe n'ihi na ị maghị mmadụ ole na-abụ ha lee gị anya nkịtị ha lere gị, obi aṅụrị eju ha obi. Nke a bụ nke mbụ nwa okorobịa na-agwa ada ụdị okwu a. Ọtụtụ ihe malitere batawa ada n'isi. Ya bụ na o nwere ụmụ okorobịa m mara mma n'anya. Ya bụ na o nwere ndị m na-agba ụra. Ọ dị ada ka ọ bụ na nrọ ka mmadụ gwara ya ụdị okwu a. Ọ tụọ onwe ya mbọ ka ọ mara ma ọ ga-afụ ya ụfụ. Mgbe mbọ ọ tụrụ onwe ya fụrụ ya ụfụ, o wee ya anya na ọ bụ n'ihe. Ibu arụ na-anyị ya arụ n'obi. Ọ na-achọ onye ọ ga-akọrọ. Ma ugbu a ọ hụrụ onye ọ ga-akọrọ, ọnụ ekweghịkwa ya kọrọ ya, maka na ụdị ihe a abụghị ihe nwa agbọghọ kwesịrị ịkọrọ nwa okorobịa. Okwu a nwoke a gwara ada na-akụ ya isi ka mgbịrịmgba, ka a ga-asị na ọ bụ okwu ekwuru ụnyaahụ. O wee jụọ ada ebe ọ na-eje. O nweghị. Bịa ka anyị jee n'okpuru ukwu osisi a zuo ike. Ada bụ n'uche na ọ ga-asị mba, ma ọ maghị mgbe ọnụ ya ji saghee. O kweta ihe nwoke ahụ kwuru. Ha abụọ jere nọdụ n'otu ogwe osisi dị n'okpuru osisi ahụ na-akọrị akụkọ. Ọ dịghị ihe bụ otu akụkọ ha kọrọ, ma ọ dịghị akụkọ ha akọghị. Obi foro ada, fokwa nwoke ahụ ha abụọ na-akọrị akụkọ. Ọ dị ada ka akụkọ ha na-akọ agwụrụ agwụ, ma mgbe nwoke ahụ kwuru na ya ga-agaghachi n'ụlọ ọrụ, ọ dị ada ka ọ bụ ya ma ọsụ. Ma ọ ma ọsụ, ọ bụrụ ire onwe ya ebe nwoke ahụ nọ. Nwoke ahụ gwara ya sị na aha ya bụ Obiọra, gwakwuo ada ebe obi. O wee jụọ ada aha ya, ada gwa ya. Ada echeghị ka nwoke ahụ jụọ ya ajụọ, wee gwa ya ebe obi, gwakwuo ya ebe ọ na-arụ ọrụ. Ebe a ka m ga-ewetara gị ihe ọgụgụ podcast nke izuụka a n'isi njedebe. Cherekwa m n'ụbọchị dị etu a n'izuụka ọzọ ka anyị mara ma nwoke a ada zutere ọ bụ ekpere Chineke zara ya maka ịnụ di ka ọ na ọ bụghị. Nọdụ nke ọma.